Sunday, 8th of June. Oh my, oh my. Full of gratitude. I am come to say
gị nọ ga-ama ọgaranya, afọ na-ama gị nọ ga-abụ onye eze baba. Ya ka i mere onye nzọpụta. Ụmụ ụwa na-ekwu okwu na-asị ihe ọma ga-esi Nazaret bịa, mana uche ji ụgbọala ugozie mmadụ ihe chi kwuru ga-eme. Joseph buche na nke ya agụla na mmiri izi, mana Chukwu ọ na-efe ego. O wee mee ya eze n'ala ọzọ onye ọrụ ebube adị. Chineke iwepụworo n'ụwa ọnụ ntụ wee mee ọnụ ụwa kwụwara ya. Isi mụ na-aba n'ikpe amaghị onye ọrụ ebube adị. Isetiworo m tebụl n'iru ndị na-akpagbu onye ọrụ ebube adị. Ambassador, asị na ọ bụghị na Chineke nọnyere gị, ụmụ mmadụ biliri imegide anyị. Ihe dị egwu karịrị omume, ihe dị ike karịrị. Uche Chukwu abụghị uche mmadụ chacha, ihe chi kwuru ga-eme.